Ọ abịa redio n'oge ụmụ ibe anyị tụgharịa uche n'ihe na-akwalite ọdịmma mmadụ na ibe ya, onye ibe, nwe ibe, ikwu na ibe, nya ịgbakọ iwepụ ihe ga-akwalite ọdịmma mmadụ ibe gị. Ọdịmma mmadụ ibe gị. Mmadụ bụ n'ahịa na-azụ, mmadụ bụ n'ahịa nakwa na-azụ. Nya ọnya ka ji wee kwuo n'ihe ọ niile mere ụwa taa, ị ga-enwe mmekọrịta dị mma n'etiti gị na mmadụ ibe gị. N'ụtụtụ a anyị ga-enebanye anya etu esi ga-eme wee na-akwalite ihe ahụ eji mara ndị bụ ndị culture. Asịra gị tradition, asị gị culture. Culture bụ ọdịbendị, tradition bụ ọdịnanị. A ga-emelili ihe a, mana culture bụ ọdịbendị, ihe eji mara ndị, ihe eji mara ndị Igbo. Kedu ihe ọ bụ? Enwere m onye si Umuezanam wee bịa na redio ụtụtụ anụnwa. Chief Alex Chukwuemeka. Nya ọbịa ka o soro anyị wee kwuo okwu na redio n'oge ụmụ ibe. Ihe a ga-eme onye pụta etu ọ mara nọ ihe a ka eji mara ndị be anyị o. Chief Alex nọ redio ABS n'oge ụmụ ibe. Onye nke ọzọ bụkwa High Chief Duke Ofili Odogwu nwoke. Duke Ofili alụgo ọlụ na Ministry of Culture and Tourism. Mechie na ezumike ọlụ, ọ bụrụ nke nka. Maka onye na-ezumike ọlụ etu a, ihe ọlụ nye ka o ji wee na-ezumike, mana ike aka gwụrụ ya, ọ bụrụ nke nka, ọ na-ezumike ọlụ. Duke Ofili Odogwu nwoke, High Chief, ana m asị gị na redio ABS n'oge ụmụ ibe. Abụchi nwa ọzọ, okwu anyị ọnụ extra. Ndị be anyị ekene m unu ka nza unu okwu akpọrọ m. Edemeri nne, ịma na atogo njekọwa si na enwe chief, nwee high chief, nwezie multiple chief. Yes, ọ dị. Mana n'ụtụtụ a anyị ga-ekwu ka esi ga-eme onye Igbo pụta etu a kwuo okwu ama na ọ bụ onye Igbo. O yi akwa ma na ọ bụ onye Igbo. Culture. Kedu ihe eji mara gị? Ka ihe eji mara gị? Identity gị. Abụrụ m afọ unu Abụchi nwa ọzọ okwu anyị ritekwa nọ site na afọ ọma nke ụlọọrụ Skiff Alụ Steel Limited. Ka isi nweta redio n'oge ụmụ ibe ka ọ dị ugbu a ka anyị jee wetara gị ozi ha. Skiff Alụ Steel Company Limited, aluminum and steel products manufacturing. We thank our customers for their patronage. We appreciate you, we value you. Come to Skiff Alụ Steel Company Limited. Our products and services are second to none. Skiff Alụ Steel Company Limited is a standard aluminium roofing sheets and steels manufacturing company specialized in manufacturing of wide range of assorted long span roofing sheets, step tiles, cream sheets, stone-coated color tiles, oven-baked color, windows, doors, PVC ceilings, and more. Make you no loss. For Skiff Alụ Steel Company Limited, we also get aluminium making machine and cream sheet making machine. We get professional technical staff. We go help you fix them wherever. Skiff Alụ Steel Company Limited has acquired distinguished position in aluminium roofing and steel manufacturing industry. Our factory day for timber shed Umuoka along Enugu Onitsha Expressway, Oka, Anambra State. Our branches stay for Bauchi and Abuja. Phone 0803 600 7525 or 0802 324 8590. Email skiffprojects@yahoo.com. Website www.skiffalusteelco.com. Our products and services are second to none. Ọ dị mma, Demeri nne,
ndị ụlọọrụ Skif Alụ Steel Limited na nkwado na-egasị m na redio n'oge ụmụ ibe. Agwa m gị agwa ụcha ntị mma ka ị nụrụ ihe anyị maka na redio n'ụtụtụ a. Kedu ihe ọ bụ? Ihe eji mara ndị Igbo na-anazi ana. Ụmụaka na-eme ka ọ na, okenye na-eme ka ọ na. Ekwu m wee sị hoo ha, ọ bụ na asụsụ Igbo na ke ndị a ga-atụ ụta ndị nne maka ihe a bụ gịnị? Mother tongue. Ọ bụrụ na achọwa ka esi eyi akwa ndị Igbo ke ndị a ga-atakwa ụta nne dị ya, nna dị ya. Onye ka mmene eke nọ Chief Alex Chukwuemeka isi Umuezana wee bịa. Asị m ka m jụọ ọgụ ka m bido n'eke nọ. Kedu ihe anyị ga-eme wee fụ na ihe eji mara anyị dịka ndị Igbo nọkwudosiri ike na ọnara ka nna anyị? Kedu ihe anyị ga-eme? Kedu gị bịa bụ na ekenele m unu, kene nwoke kene nwaanyị, ọ bụ na onye Igbo nọ asị m na chitata maalịa mma ise nwee na-asị na iwe anyị ga-eme bụ ntọala bụ eziokwu ka anyị ejide aka, maka na eziokwu ahụ aka dị ka anyị jide aka. Ịma na iwe ahụ bụ anyị ji mara anyị bụ ndị Igbo agbarara anyị. And mgbe iji eziokwu nwee na-eje nwanne gị ọ bụla ekele eke na-adịrọ mma, ịkpọ ọnya takwunye si dịko n'iwe oyi adịrọkwana mma, maka na ihe na-ebute ndị be anyị vaji asọ ngọngọ na-eme ihe dịba mma bụ okike ịchụ ego. Ịbụzi nwoke ọkpọpụ ntị ejiri mara ndị Igbo, maka na ọ bụ na nwa gị kpọpụ ntị nwa so obodo Igbo bata, nke bụ nne ọ bụ na ịmalị n'eziokwu na ebu nwa afọ Igbo, nke bụ nna itikpu ya mkpu sịkwa na alụ gị mere iwe ejere n'ebe anyị ụdị moto bụ bịa so na anyị egbado anya n'ebe ụmụ anyị nọ ma nwunye gị na-agụ ya. Ọ bụgodị na ụlọ ka ọ nọ si eji neneka ejiri neka mara ụmụ nwaanyị anyị, mana nke tata na onwe eze ya na-ekwu asị na kọmputa wọd ihe ị na-eme isi na kọmputa wọd ma ọ na-emebili gị ọ dị mma n'ihe ihe asị na ihe bụ ihe ị na-enyomi enyomi ihe dị mma n'iru ka a na-aga na-agara azụ na anyị agbado anya ma nne ma nna ike agụrọ gị iji na-ekwu na ị na-ekwu nwe na ọ nwere ọrụ a na-alụ. Chukwu eji na-enyere anyị aka, maka na ihe niile bụ ka ọchọ nwa a na-eme bụ ndị nne na ndị nna ka ọ dị. And bụfọ nwatakịrị ewe ya o mee ihe ahụ ọ nara ekwesịrị ka o mee, ọ wụlikara gị bụ nne si mee misteki, ọ gị bụ nne ya mere misteki, ọ bụ enyomili gị. Ma ọ bụrụ na nke bụ nna ya nwa na ịlụ ọnwa gị ọdụ, ọ bụrụ nwere ebe isi ele mpere nwere ka o chenji, maka na ekike nke bụ nna ị na-agwazi nwa gị okwu egwu adị ya n'anya, maka iwe ị na-ebu eziokwu na-eji Igbo eje. So daalụ m. Ọ dị mma demeri nne Chief Alex Chukwuemeka nwafọ Umuezana na kansụl gọọmenti Anambra West. Ka isi wee na-akọwara anyị ya, anyị na-aghọta ya, mana mgbe ị na-ekwu uche mgbaga n'ezi ụmụ ntọntọ ụmụaka ozi, ike ọ bụrụ na ọwụ nna na-aṅụ siga ọ pụta ọsị nwa ya ihe dịka afọ 7 jee na nke mmụọ Ngozi gote m siga ka m see. Nwatakịrị ahụ agbafu gote ya bụ siga, ị nọ n'iru ya siga ahụ imunye ọkụ ị na-ese. Nwatakịrị dị afọ 7 ọ na-eneghị ị na-ese ya bụ siga, ị na-esie, o ji egotere gị nye gị ị na-ese. Lotekwa na ofu ụbọchị ọ ga-eje na nke mma Ngozi gote siga, ọ sị ka ya see ka dadị isi ese maka ị na-ezie jee gote m siga. O nwere ozi adị eze ụmụaka, ma ọ bụ nwatakịrị dị afọ 7 jee na nke mmụọ oke kute m ụtaba ka mkpọ, o jee kute ụtaba na ị na-akpụ ya n'iru ya. O nwere ike otu ụbọchị o jekwe ụtaba adịghị, o were aja ọ na-etinye n'imi, o were aja ọ na-etinye n'ọka ya akpọ ka dadị si akpọ ụtaba. O nwere ife adị ezi ụmụaka ji ele m
mana ka ya bụgodo etu ahụ ka m bịa n'ike nọ odogwu nwoke Duke Ofili anyị na-ekwu maka etu esi ga-eme wee mee ka ndị mmadụ na-eme ka ndị Igbo na-eme ka ndị Igbo maka ịna-anya kịta ụfọdụ ndị Igbo adịghị eme ka ndị Igbo ụfọdụ ndị Igbo ọ na-emekwa iwele ido na-asụ Igbo ije kịta nọ ụfọdụ ụlọ ọrụ ịbata etu a ọsụwa gị oyibo ọkwa onye Igbo sụwa gị oyibo ọkwa onye Igbo mana ọ bụrụ ndị ọzọ ọ pụta afọ ndị bere etu a ọsụ ọnụ n'befa ịma nghọta ya mana ịpụta onye Igbo ije n'ihe dịka Abuja na ịpụrụ nwanne gị na Abuja ọsụwa gị oyibo ndị ọzọ a na-aghọta ihe unu na-akarị kedu ihe kpatara ya nị odogwu nwoke abịa m n'eke nọ kedu ka esi ga-ekwa onye ukwu walụ ndị be anyị daalụnụ ajụjụ ga-amakakwanụ maka na ị na-anya n'eziokwu omenala anyị na-adawaga mana asị nkwube nke mbụ na mbụ maka na omenala ndị bụ asụsụ bụ ya ka eji akọwa maka omenala asụsụ anyị godu ịfụrụ ka ị na-ekwu ka jee asụ oyibo sụọ nke kedu ife a na-asụrụ ụmụaka oyibo n'ụlọ mgbe a na-agwa ndị nne na nna anyị ọkwa n'ụlọ ka a na-ebido malụ mma wee pụwa n'ilo ọ bụ na e nwere ike ịkụziri ụmụaka anyị asụsụ anyị na-asụrụ anya ka ha ga-aghọta kedu ka ị ga-esi wee ji wekọọ maka omenala anyị bụkwanụ ka ndị si ebi ndụ ejiji anyị nri anyị na-eri ekpemekpe anyị ka anyị si eme omume mana ọ bụrụ na ịbịa sụwa sọsọ oyibo na-asụrụ ụmụaka gị oyibo n'ụlọ isi aka a na-akpa kịta ihe akọwakwa ihe eji ụmụaka ọmakwa ibe na-akpa isi aka ka akpa anyị isi aka ọ zụkwanụ sọsọ kedu ibe a na-akpọ ya animal hair kedu ibe na-akpọ ya ife ụmụ nwaanyị ji edozigasị isi a na-akpọ ya n'oyibo mana jee wetazie owu ka eke gị isi etu ndị be anyị si eme maka na ị na-asụrụ oyibo ọ marụ nke bụ isi aka ọ bụrụ ube ka esiri ya ka enye ife ọ maala afọ ube bụ pia esi oke ke maka ụkwa ọ mara ebe a na-akpọ ụkwa breadfruit ka ọ mara mgbe na-asị na nke bụgodu mbido nke bụ isi sekpụ ntị bụ ka anyị bido n'ụlọ wee sụwala ụmụaka anyị asụsụ anyị ka ọ nwee ike ije wee ghọta ọtụtụ n'ime ife melụ ka a wee mara anyị dịka mba ka ahụ bụrụ mbụ ọzọ bụrụ na mgbe chief na-ekwu okwu o nwere ka o si metụ aka na ife dịka oke ịchụ ego na-emekwa na ụmụaka vada amasị nke bụ na nke a bụ omenala anyị na nke a bụrụ omenala anyị onye kpatara na mmadụ nwere ike jee were nwanne ya gwa ọgwụ ego ka o wee nwee ego ọmụọzi na arụ ka ọ bụ in the face of God it is not approved ọ alụ ka ọ bụ ebe ndị ụka na alụ ka ọ bụ ebe ndị be anyị nọ alụ ka ọ bụ anyị ejizi mara ebe a na-akpọ alụ mgbe na-asị na ụmụaka anyị ga-ewebinata anya n'ife gbasalụ akụ na ụba ka ha nwee ike iwedata anya na wee mara ife a na-akpọ na ife a bụ ife ndị be anyị na-eme na ife ndị a bụ ife ndị be anyị na-eme ka ọ ragoro m etu ahụ Skip Alu Steel Company Limited, aluminum and steel products manufacturing without our customers for their patronage. We appreciate you, we value you. Come to Skip Alu Steel Company Limited, our products and services are second to none. Skip Alu Steel Company Limited is a standard aluminium roofing sheets and steels manufacturing company specialized in manufacturing of wide range of assorted long span roofing sheets, step tiles, cream sheets, stone coated color tiles, oven baked color, windows, doors,
PVC ceilings, and more. Make you no loss. For Skiff Alu Steel Company Limited, we also get aluminum making machine and cream sheet making machine. We get professional technical staff. We go help you fix them wherever. Skiff Alu Steel Company Limited has acquired distinguished position in aluminium roofing and steel manufacturing industry. Our factory day for timber shed Umuoka along Enugu Onitsha Expressway, Oka, Anambra State. Our branches there for Bauchi and Abuja. Phone 0803 600 7525 or 0802 324 8590. Email skiffprojects@yahoo.com. Website www.skiffalusteelco.com. Our products and services are second to none. Ọ dị mma ọ na redio ABS ka ị na-ege anyị o n'oge ụmụ ibe n'ụtụtụ a anyị na-enebanye anya na-etinye okwu ọnụ banyere etu a ihe eji mara ndị Igbo si adaghachi azụ ịsụ asụsụ na-anyịzikwa onye Igbo iyi akwa na-anyịzikwa onye Igbo ka o yi akwa dịka onye Igbo ọ pụta etu a ama ma ọ na-eme ihele iyi akwa dịka onye Igbo ka onye nkene Papa DMC ọra. ọba Papa DMC ọra from Oji River. Keke ime Anyị nọ ọfụma Chukwu gọzie unu. Gọzie ka unu ha agba mbọ maka agamniru Igbo. Ọrụ dị ọrụ mụ na gị. Ọ bụ na n'ife na-ekwu? ya Ụdị ọrụ mụ na gị. Mụnwa abụgoro m fada. Bụrụ grandfada na-achọzi ụna. Unu ga-ejisi ike. Ndị be anyị si na ife onye ga-ekwuta dị ka ọ na-aza. Ka anyị ga-eme n'obodo anyị bụ obodo Igbo. Igbo amara na ha bụ eze n'ụwa niile. Ihe jikwa okwu dị etu a ịpụtasị na onwere another tribe a ga-asị na ga-eji tụnyere Igbo. N'Igbo bụ ọkụ na-enwe ebe ha pụtara ha edoziri ọghọ obodo. Onwe obodo na-eme onwe ha another tribe na-eme omume etu a. Nke a ga-eme ka Igbo mata na ha bụ ọkụ na-enwu n'ụwa niile. Ihe bụrụ ọrụ ya dụrụ anyị kịta maka ọkụ ọpụpụ anyị na-apụ amata ha ụta karịsịa ihe a ga-eji eji nwayọọ ifedanye na mmiri ewere ụkwụ chọba ya ife ahụ na-emere ezigbo ọnụ ihe a ga-eme na ga-etinye ọdị n'iwu ndị Igbo na onye ọbụla pụtara ihe rụọ ọrụ n'anya Igbo a ga-eji Igbo nye ya akwụkwọ egosisia ihe ọsọ gụa bifo ya na-ewu gị n'ọrụ na ana Igbo n'ọfịs ọbụla ị ga-ede Igbo ọfụma ọ bụ na idere maka ewere gị anyị enwe nwayọọ ịfụ na ọ ga-aba uru onye ọbụla amụghị Igbo kpaa n'ụzọ ọbụla mekshọn na ọ sụrụ Igbo ọfụma maka ọnwa ọbụla jos ka nọ ọ na-esiri anyị ike maka ọdịgo ọbago anyị na omume ọkpụkpụ mana anyị amaghị na anyị bụ eze ụwa ma ndị ọcha nwere traịbụ ihe eji tụnyere Igbo n'ụwa niile ọmụ mere that research wee chọpụta yes so Chukwu na-enye ike n'ọrụ ka unu na-alụ ihe ahụ onye ọkụ na-agwa dị ya na-achị okpekpọ akapọ Chifu Ele Chukwuemeka si Umuezana wee bịa ịnụrụ ife onye a kwuru si ka m jụọ chifu ka ị bụ echi chifu echi thank you kedu ibe a ga-eme iji wee fụ na nwatakịrị onye Igbo pụta etu a oyiye keke dịka onye Igbo si ya na onye a bụ onye Igbo ine ndị obodo ndị ọzọ anya ọ pụta yi akwa etu a si na nna ebe o si onye a na ebe o si onye Igbo oyighị okpọ sut oyi agadagba
oyie Vesoliani na-akpagharị na-eme ka ndị ajụrụ ajụ nya chief Adamekene. Daalụ, okwu gị mara mma. O nwere iwe nyere omume n'ụwa mana ọ site na ekpere. Gọọmenti enebenye anya maka na njikwuo gọọmenti bụ na gọọmenti mgbe ndị ọdịnala mere mpụ banebeli anya ada enweta uru ma ndị ụka wayo ma ndị omenala na-eme wayo. Gọọmenti wepụtara task force and onwe isi na anyị bụ ma ndị echiri echichi ma nne ma nna anyị nebe ekwu ya anya. Anyị kpọkana ịkpọ iwe ọ bụrụ iwe, ịkpọ iwe mkpa ọ bụrụ mkpa. Maka na anyị na-eme ebe si na nwere gbasara gị, si na nwere gbasara na ọ gbasara gị, iwe na-emebi. Ndị echichi niile nwa dịka ndị na-eche echichi ebe akwụ ya millions of naira na akaụntụ. Iwe niile nwere isi na iwe nwere isi bụ ọdịnala omenala ibu unu nwe bụ ka ọ chọọ unu nwe ka o nwee isi. Iwe niile ị na-echi imenụ nwoke ugwu n'ọnya ka anyị ebu ụzọ chụọ ewu ojii fochejie. Maka na ndị nwaanyị bụ nwụrụ azụ na onye ọbụla nọ na mmụọ ihe ọbụla na-bụ iwe alụ na-asị oyi. So ana m ekenere dị unu nwe ka unu si alụtụ aka gbasara ọdịnala nwa. Ọnya bụ na mmụọ eji mmụọ Chukwu ma ebie ntọnala redi ebs na iwe anyị eme bụ gọọmenti anyị ya enebeghị anya ka omenala anyị batara ịbụ nwa agbọghọbịa oyichesia taịtị na-eyi n'ime oyilie n'iwe oge anyị onye na-abịa o ji bụrụ nwaanyị anya ma nne nwaanyị ma agbọghọbịa nwezi na-aka n'ụzọ ịmazị nke bụ nne nwaanyị ịmazị nke bụ agbọghọbịa. Ọ jọrọ njọ. Anyị na ndị ọcha bụrụ ovu, anyị na ndị Yoruba bụrụ ovu, anyị na ndị Hausa bụrụ ovu. Ọzọ bụ na moto ka onye ya chere ebe a taspọs akwụchi ụzọ n'ọbara eri a na obe maka na anyị kpọọ ya mkpa na ọ baa na gọọmenti eri ọpụta iwe. Iwu nwoke ọgbawa traụza, iwu nwoke ọkwụọ yere, iwu nwoke ọkpa isi ọkpọpụ imi. Ọ dị izi n'inweta ya maka na eji m nke nwe mere nne gbasara ndị ọdịnala ndị dibịa wayo ma ndị ọdịnala wayo ma ndị pastọ soro udo. Ọ bụ eme iwe abịa bụ na soro udo maka ọ bụ eziokwu. Ibe niile nwe isi iwe dị ndị niile bụ abụ na dadani ndị niile kpara ma nwoke ma nwaanyị na nwere bụ dada eziokwu akpụcha ọbanaghị sizi ndị bali moto na-aga ebe ọbara ma agwọzi dada ma mkpọpụ ntị ego ọyala ọ dị ka ije ọ ga-ala ọnụ ọ gaghị dago solo ndị transport ka achọba maka na iwe na-edi n'iwe ayọn chọpụ na ayọn maka na anyị gba nkịtị onye emebi na-aga mụdụ nwa bụ na anyị etetewe n'ụla gọọmenti enebenye anya. Gọọmenti na onwe ya ebe ọ bụ n'ụlọ nke bụ gọọmenti nwa gị eneghikwu nke dị mma ma onye ukwu ma onye nta maka o nwere onye avụrụ wee tinye iwu ya wụrụ nwa dịrị from n'akwụkwọ nsọ. Chukwu debere iwu si na nke nwaanyị dịrị nwaanyị nke nwoke dịrị nwoke. So n'ibe anyị anaba anya ma n'ime obodo dị iche iche ịrụbi nwa na-bụ ori ọ bụrụ kọshọn anyị nya mere onwe ezi iwe na-ala ile ana Igbo. Ori abụrụ kọlchọ esi nọ maka na ndị ọcha gwuru ndị bụ n'ụwayo ya ka iji atụ ọrụ na gọọmenti enyere gị ọrụ ya ka iji ezu ori. Ori bụ ori abụrụ akara aka mma. Gọọmenti enyezi gị ọrụ ọnya ga ezu ori dị gị n'ọbara. So onye nwe na-apụta na-asị na maka gọọmenti enyere ọrụ ya ka mmazi ezu ori onye nwa bụkwa onye ori. And ihe mụnwa bụ Chief Alex Nwachukwu Emeka onye ụmụeze Anambra nwe ọyị bụ na mbịa ngwa gị na iwi na-eme arụrụ mma iwebụ aka ahụ n'ọbịa maka na ịzọ ka inwe ọyị ndị mmadụ niile mmanụ nwere ka ikwu eziokwu maka na iwe ha na-asọ ọbụ eziokwu nwa. Ihe bụ nwatakịrị obulu moto rakiz a sịrọ gị na nwatakịrị akpatara ego akara aka onye na-edu onye ma akara aka bụrụ nke izu ori
ọ na-egbu ewi na-alụso obodo ọ na-echi ụmụnna echichi dị iche iche a na-akụli aka gọọmenti apala certificate nye iwe nwa bụ iwe anyị na-enebara anya maka na enebere ya anya onwe isi chukwu agbarata na onye ekwe chukwu ekwe otu a mụ na nke na ebe chukwu na ebe ndị nwe na-epụrụ ichi mana ọnụ ụka ma ebe niile wa na-akwa ilebe nga maka o nwere pụrụ ichi niile anya nwere a na-epụrụ ichi so ndị na-edufu ndị mmadụ ụzọ wee na-ekpe na-eme omenala ya na-eme ka ọ chọ na ya wasị na ekwensu onye na-ebe alụsị abụrụ ekwensu ka na-eme iwe bụ alụsị bụ iwe ọjọọ ị na-eme maka na alụsị bụ n'ime iwe ọjọọ na-enye nri ọ na-egbu enwe na-enye nri ọ dị mma demeri nne Alex Chukwu Emeke si ụmụ eze Anam wee bịa na nchịkọta Duke Ofili na nkenke okwu nye ndụmọdụ ka anyị wee kunye ya ndị be anyị sị na ntị eji anụ ibe abụrụ nke a dị ka okpu nọ nke dị n'ime ka eji anụ ibe wee na-asị na onye ọbụla bụ onye Igbo ya ekwenye na emenala anyị na-adazikwa na-ada dịka nsikwu ndị be anyị sị na n'ọnụ ụlọ ka a na-amalụ mma wee pụwa n'ilo gọọmenti etinye aka dịka chief si wee kwu mana ịfụkwala ezinụlọ bụ the first school a child attends. The first school nwatakịrị na-eje bụ ezinụlọ kpatara na nwata pụọ n'ezi mebe omume dị anya asị na azụrụ ya azụ ọzụzụ bụ ọ dị all round ife okenye ike ị nwee nsọpụrụ n'ebe okenye nọ ọ omenala ndị Igbo ịfụ ife ndị be anyị na-ada eme isi mba na ife a ada eme ya eme ịma ntinye aka na ya ọnya bụ na omenala bụ dịka ndị si ebi ndụ nkeva ọnya ga-egosikwa anyị na akwa a na-eyi n'onwelu ndị na-eyi nke a iche nwee ndị na-eyi nke a iche ọ bụrụ anụkọta nwaanyị eje ihe trauza na-akpagharị up and down rapụzia ịma akwa ma ọ bụ iyi mkpụcha ma ọ yi hashimi ọ na-asụkwa adụọ mgbe gboo ebe ji ma nwaanyị bụ hashimi nwaanyị ọma mma ibe a na-akpọ ọmụma na ntụkwasị ọ dị mma ka ndị be anyị biko ka anyị na-achịta azụ ebe anyị na-eje n'ụzọ adịrọ ọ dị mma demeri nne Chief Alex Chukwuemeka Mmezi High Chief Duke Ofili Odonwoke ịma na enwe Chief High Chief nwezie multiple Chief etu a ka ọ dị n'izuụka ọzọ anyị mere redio n'oge ụmụ ibe anyị wepụta ofu ka okpurukpu isiokwu na-ebenye anya gị nwa na-ege ntị ịtụ alụ ka ọ dị ka na-eme wee na-ekene ụlọọrụ Skif Alus Limited maka nkwụ na onye gosi na redio n'oge ụmụ ibe ka ọ dị ugbu a anyị kunye